Akanachi Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo ekwupụtago na ezi nchekwa ndụ na akụnụba nke ndị Anambra kaso n'otu ọkpụrụkpụ ihe nke na-echo ya ụra. Akanachi steeti a kwupụtara nke a oge ọ na-anabata onyeisi osu ndị agha nke ndị ọrụ agha ala anyị bụrụ Admiral Chugale na ebe obibi gọvanọ dị Nnamọbịa ebe Valentine Mbadogha ga-esikọtapụrụ gị akụkọ a. Gọvanọ Soludo onye nke toro nnọọ adịm uche ọrụ ndị ọrụ nchekwa nke ngalaba Navy na Anambra steeti yanakwa ndị ọrụ nchekwa ndị ọzọ kwere nkwa ịga n'ihu na-enye ha ezi nkwado iji gba mbọ hụ na a na-arụsi ọrụ ha ike. Gọvanọ gara n'ihu kwe nkwa ịga n'ihu na-enwe ezi mmekọrịta etiti ya na ndị ọrụ nchekwa Navy ka o kwuru na ọ ga-enye aka ịkwalite ọnọdụ nchekwa nke Anambra steeti ma kpọkuo ha ka a gaa n'ihu ịhụ na ebenatara izu ohi mmanụ nke a na-ezu n'ala Naịjirịa nke o kwuru na ọ ga-enye aka ịkwalite ọnọdụ ego yanakwa nke ala Naịjirịa. Na mbụ ka onye ji ọkwa Flag Officer Commanding nke Central Naval Command bụ Rear Admiral Chugale kwuru na ebumnobi njem ha bụ ka ha na Gọvanọ Soludo nwee ezi mkparịta ụka maka agamnihu na ezi nchekwa nke Anambra steeti. O kwere nkwa na ha ga-aga n'ihu ịdị uchu n'ọrụ ma gwa Gọvanọ Soludo ka ọ gbasie mbọ ike jide ka o ji netosi metụta iweta agamnihu ezi mmepe na otuto nke Anambra steeti. Ndị nọgasị na ya bụ mmemme bụ ndị nke gụnyere onye ji ọkwa Chief of Staff nyegara Gọvanọ Soludo bụ Maazị Ernest Ezeajowi, Kọmishọna nke na-ahụ maka mmeghe nke Anambra bụ Maazị Chikodi Anara, ogbo ya nke na-ahụ maka njem bụ Oliakụ Patricia Igwebike, ogbo ha nke na-ahụ maka mmanụ na ihe a na-ewepụta na bụ Barrister Tony Ifeanya, onye ji ọkwa nnukwu ndụmọdụ pụrụ iche nyegara Gọvanọ Soludo n'ihe gbasara nchekwa bụ Retired Air Vice Marshal Ben Chiobi nakwa ọtụtụ ndị ọzọ. Ha nọrọ n'oge ahụ ha fenye ihe onyinye pụrụ iche nyegara Gọvanọ Soludo iji gosi ezi adịm na mma ha yanakwa ezi nkwado nyegara ọchịchị ya. Site n'obi gọvanọ nke dị n'Amawbịa, abụ m Valentine Mbadogha.